kwanye bịalụ ụwa bịa nwee udo omenanị ndị Igbo kwanye bịalụ ụwa bịa nwee udo omenanị nwa ọkwanye aka n'ụka si n'o ya na n'ike omenanị nwa ọkwanye aka n'ụka si n'o ya na n'ike mbanụ omenanị ya dụka dị o eso na nwanne m o ekwulu m ukwu ka dị n'elu o omenanị jadịzi Igbo ọkọ dị mgbe m bịala n'ụwa o papa m onwe gboo anya kọlụ maka ịkọ ọsimo n'ụwa ọsimo malụwa m o ka mma gwala ofu m na-eme papa m okpo m n'ụwa ọsimo chọọ ha nke m n'ọchọ nke na-enwere okwu ilo nna m ọ na-agwa m na-echeta oke nwe ya n'ụwa ọsimo n'ụwa ọsimo chọọ ha nke m aga na-echebu ka egwu ibu agwara m nwa m ọ bụ onye ụka ya egwu omenala agwara m nwa m ọ bụ onye ụka ya egwu omenala ekena gwụrụ nwanne ogwe n'ụwa si na mụto ahịa ga-agwụrụ nwanne ogwe n'ụwa si na mụto eweti nwanne omelọgọ ọ bụ udo ndegwu onye ọma weti nwanne eko iyi ka nwoke dabo mgbe bulugbo onwe natazo n'ịchado ọ na-azụ abịa eletrọniks ka nwoke na-azụ onye ọma weti ime n'ịchado ka nwoke erelio ekoresi nwanne m ejon kọbiyo egwu ogbo nọ n'ịgba ije n'ụwa ụwa si na mmuto ọ bụ natali chike n'ụwa ọkwa chi na-enye n'elu n'ụwa onye isi azụ ụwa mgbede n'aka mma agbụrụ m onye isi azụ ụwa mgbede n'aka m mma ọkwa ịchụdo ụwa nwanne m mma marazi ndị na-eji ụka ejo na ndị na-eme omenala echasị nwamba n'okoye ọtụtụ ndụ ụka na-ebu elu ka ndị dibịa mma mmadụ ofu ga-ejejo ka na-arụcho mma mmadụ ofu ga-ejeje ka na-arụcho enumo maka ije n'ụwa ayaga kalịlịa maọbụ chukwu ka nọ n'aka izi nwanne m enwe ibe orora nwanne m ọwa ngị ongi mele gbamụ izi nwanne m onye ka kọbiyo onye ka izi boy Biafra market ado odogwu nwanne m odogwu Igbo ụwa si na mmuto odigbo nwa na luo ọ bụ chi na kwugo agwale m odigbo na luo ndị sochegbo chụlịa n'ike mana aka nwoke dị ọcha onwe mele ya zolezo
odigbo nwanna luwo ọwa ọkụ gbaleyo maka ya dị ọcha onye ọma dị n'igbo ọ bụ aka ụlọto ụwa mama ka malife ga-abụ echi o Olise chiwu ka malife ga-abụ echi o ọgọzi nechale nwa metọkọ ọbụdo ọgọsiri nwanne bụ mila atụ ịgba ka njijo egwu obiala ịgba ọtụtụ ndụ ka na-egbelo ogwo ụmụnne m ọtụtụ ndụ ka na-atụ alo ka ndị dibịa mamadofu ngejeje ka na-arụcha enumụ mamadofu ngejeje ka na-arụcha onye ọma gbasi ụdụ aka akpọlụ nya ịmadụ akụ egwu mobialụ onye ọma gbara esi ụdụ aka egwu ma abịawo anyị ọkaibe lote egwu mụ n'ọgbọlụ gị onye ọma gbasi ụdụ aka mmilabatu ekenego chief ịmụdụ aka barista onye chinyere eze onye dịka nwanne m ịgba ka na-etiyo onye dịka ekwenze nwanne m bulu mato egwu mobiala oboro ọ bụ chi ọ na-enye ego ka mmelụ ụwa mụo maka na akala akụwa ọ na-esi na chi o mụda ndị mojadị ọgwa anya wale maka egwu ọda ndị mojadị ọkalụsi ịmago egwu mobialị ọzọ mbeyi n'ọnwụ bulu bato aye ikemba nwaje dị mba bulu bato egwu mobialị gba ije n'ụwa ụwa na-esi na achị yo udewa na luo bulu bato udewa na luo rajo mbulu bato imamo ono rajo van bulu bato odogala nekwa owasi na muto agwale mudogala nekwa owane sina chiyo onye chinyelugo odogala nekwa obu wanudo nnando oke kazambo odogwo ọgwachi wunyele ugo Nnamdi nwanne m ọtụtụ ndụ ka na-atụ ya n'ogwu Nnamdi nwanne m ọtụtụ ndụ ka na-atụ ya n'ogwu